Odimmaika nọkwa na ihe mmemme Good Morning Anambra nke taa dịka anyị gwara unu mgbe anyị na-amalite na taa bụ oke ụbọchị iji kwalite asụsụ na omenala anyị bụ ndị Igbo wee dị mkpa na isonyela anyị dịka nsi wee mee ka ịmata na oge rue ị ga-afụ akara ị ga-eji wee sonye anyị ka ị wee sola anyị ya bụ Igbo ka o wee dabasịa ọfụma dịka o si wee gbatakwulu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa na-ekwu ịkwalite nka na omenala. Nwere ike na-ajụ kedụkwa ihe bụ nka maka na a na-asụzi pelepelere nne mana aṅụ na ngwụ na nkwụ na-abịa maka na anyị nwere ndị ọbịa sonyela anyị n'ụtụtụ a iji wee tinye ọnụ n'okwu a wee kọwaa ya nke ọma wee ghọtakwa otu anyị ga-esi wee nwee ike wee kwalite ihe ndị a ka obodo anyị wee gaa n'iru na ịdị mma. Anyị nwere Comrade Duke Okechukwu Ofili bụ onye director ndị na-ahazi ọnọdụ na Ministry Arts and Culture n'ime obodo anyị bụ Anambra steeti. Anyị na-asị gị nnọọ. Nnọọ rinne. Anyị nwekwazili nwada Chioma Ifediora bụ ndị nọkwa sikwa na ngalaba Arts and Culture na Ministry a dị na Anambra steeti wee bịa n'ụtụtụ a ndị na-akwado asụsụ anyị na omenala anyị otu o si kwesị. Nwada Chioma, anyị na-asị gị nnọọ. Ndị be anyị ndewo nnọọ nne. Ịdị nnọọ ka anyị na-adị n'ụtụtụ onye na-arakwuru ka ọ ọ ife ekwu ka a na-eme ezigbo nwada ka ịbụ. Ọ dị mma ka anyị bido na gị Comrade Duke ka ịkọwakenela anyị ihe bụ nka ka ndị be anyị weta maka dịka m kwuru ọtụtụ ndị ga na-asị gịnị bụkwa nka sopele karịzi ngwa. Nka dịka anyị si mara ya ọtụtụ ndị mmadụ nwere ike fa ama mma ihe ọpụta. Nka bụ ọrụ aka dị iche iche anyị nwere n'ala Igbo anyị. Ka anyị were ife dịka ọ dị mma ka anyị bido na ndị a na-akpọ Ụmụdịọka. Obodo ndị a na-akpọ Ụmụdịọka, obodo ndị a bụ ndị na-eme nka dị iche iche ịlụpụta ife ndị be anyị ji aka wee na-eme. Ka anyị were ịtụ ife dịka ife ọtụtụ, ịtụ ọkwa maọbụ odo, ịtụpụta ife dịka ndị be anyị na-akpọ ụmụ mmụọ ndị ichie, ime ife dịka ka jezie n'ọka anyị bido n'ọka. Ọka na-eme nkarị nne, ọka na-atụ egbe, fa na-atụ ogene, fa na-atụ mma. Ife ndị a niile bụ sị nka ka ọ bụ. Ijee n'ife dịka ịlụ mmụọ, ịrụpụta mmụọ dịka na ijele anakọta nnukwu ife ka ize apụta na-agba egwu ịfụsị akwa na-emegharị m ịma mma na ọ bụrụ sọ akwa dị n'ime ijele anwa ife dị arị nne, ife dị ka aṅa ma ife ndị ọzọ. Ọ bụ ụfọdụ igwe isosi elu na ya onye kpatara na ijele na adị alọ ma ebulie nya ife ndị a niile bụ ife ndị bụ nka. Ọzọ bụrụ ka anyị jenụ na praịmarị skuul. Ama na mgbe anyị gụrụ akwụkwọ na ife a na-akpọ ya bụ handwọk, ka anyị mee handwọk. Ọkwa nọ nka ka ọ bụ. Ụfọdụ na-ewere ụlọ kpụọ ite, ụfọdụ na-ewere ụlọ kpụọ ọkwa, ụfọdụ na-ewere ụlọ kpụọ mmadụ, ụfọdụ na-ewere ụlọ kpụọ anụ dị iche iche. Ife ndị a niile bụ nka ka ọ bụ. Ya na nka akọba maka nka tata enwere ike chi ga-eji chi ga-abụ. Ọ dị mma nwada ọmalịcha nwada anyị na-anọ akọwago ihe bụ nka. Ịma na ihe anyị na-enebe anya bụ ịkwalite nka na omenala Igbo. Anyị ma na obodo niile nwe omenala eji wee malụfa. Anyị nwa bụkwa ndị Igbo nwe omenala eji mala anyị. Mana ajụjụ m ebe nọ bụ kedu uru omenala bara anyị n'ala Igbo? Daalụsọ. Omenala ụlọ ọ balụ karịrị akarị maka na site na ya ka esi eweta udo n'obodo. Abịa n'ime omenala, udo na-esi ebe anwa wee bata. Nyanwa bụsị ife izizi na ife kasịrị mkpa. Ọzọ dịka ibie bụ ụmụ mmemme olili dị iche iche gasị a na-esikwa na ya wee na-eme ka wee na-akwalite omenala anyị.
site na ya ọ na-ewetakwa ọ na-eweta ito eto n'obodo, ọ na-eme ka obodo na-eto eto. Nke ọzọkwa dị ka ibie, ọ na-eme ka ụmụ anyị, nke kachasị mkpa bụ na ịpụta kịta ọ dịka omenala anyị ọ na-efuzi efu. Ọ na-eme ka ụmụ anyị mara ebe fasi wee bịa, malụ ka fasi bịa ụwa na ebe fasi wee bịa. Ọ na-adọnatakwa mmụọ anyị ka anyị malụ ife nna nna anyị fa kwenyere ya, maka na ọtụtụ oge ụka batasịsị onwezi onye ma ebe anyị si na mkpọrọgwụ dị iche iche anyị gbanyere ya. So ọ na-eme ka mkpọnatakwa mmụọ anyị azụ mala ife nna nna anyị fa kwenye na ọ bụrụ ajọ ife, maka na ụfọdụ oge ndị be anyị na-ewe nọ ife a adịrọkwa mma, ma ọ bụ na anything ife ọbụla gbasatala omenala na abụba ajọ ife, ma ọ na ọ na-enwebe ife na. So ụmụ ife a na-eme ka mmụọ anyị gakwa na omenala anyị abụrụ ajọ ife, nọ ife ọma, na ọ na-akwalite obodo, ọ na-eweta udo, ọ na-eme ka ụmụ anyị mara ebe fasi wee pụta ụwa. Ọ dị mma ka mbịagodu na ebe ị nọ, Comrade Duke, o nwere ihe Nwada Chioma kwuru metụrụ m rinne. Abụ m onye Igbo, biri n'ala Igbo, esokwazi m afụgasị ihe na-adị ka a ga-asị na omenala anyị a na-efuzi efu. Ofu n'ime ya bụ asụsụ anyị na ha asụ. O nwere ebe m nọ ụnyaa, mụ na nwaanyị nwe skuulu wee na-agbara ya nsị na m ada asụ oyibo na be m, na m abụrụ onye ọcha. Ọ sị na ị ga na-asụrụ ha ka ha wee mụta. Nsị ọ pụọ mụta nọ mgbe m amara ihe ka m na-asụ, mana kịta na m adịghị emezi. Kedu ka anyị ga-esi wee maka asụsụ Igbo anya, ebe ọtụtụ ndị na-abịa sị gị na ha ekpọkwana ha bịa sụọ Igbo mbọsị Wenezde, ọtụtụ ndị bịakwa ha sụbịa ha ọtọba ha ụtọ. Kedu ihe ọ dị gị ka ndị ụlọ ọrụ ụlọ nwere ihe ha na-eme ka e wee sigodo ebe a wee pụta nke bugodo asụsụ anya, maka na ọnya nwa bugodo isi sepụ ntị ma abịa na omenala? Daalụ. Ịgba na dịka anyị si malụ, ndị be anyị afụkọ ịsụ Igbo n'anya, ndị be anyị fọrọ ịsụ Igbo n'anya. Ife njikwu etu a bụ na o nwere ebe imetụrụ aka mgbe ị na-ekwu okwu nke ya, ka mmadụ si asị gị sụalụ ụmụaka ya Bekee. Ọ bụrụ na ịsụ Bekee jọ njọ, kama na ọ dị mma mmadụ ibido na ntọnala were asụsụ ya wee mara ibe dị iche iche. Ọ dị mma ka anyị magodo anya anyị na ya nọ. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma, kedu afa gị na ebe isi akpọ anyị? Afa mbụ ya na-akpọ Everly from Adazinu. Everly Adazinu. Afa mbụ Everly from Adazinu. Ọ dị mma Everly, ngwa gaa n'iru. Kedu ihe ị nwere ịgwa anyị n'ụtụtụ a? Everly ka nọzikwa ya? Nke m nwere egwu olu like nke a na-ekwu maka nka na ụzụ abụrụ ya na-ekwe. Ọ bụrụ maka nke omenala, obodo anyị bụ Adazinu nye ka isi eme omenala. Ụka gara na Adazinu 1912. And ya bụ ụka bịara ka ọ bịata na Adazinu. Anyị na-ete ọgbọ na Adazinu. Anyị na-eme mmọnwụ festival. N'ihi na-eme omenala abụọ n'ide eji ụka. Ọ dị mma, daalụ rinne Everly. Ama m unu n'ihe Everly bụ. Ajụjụ m wee bụrụ mgbe ọ na-agba oke ngwa gaa n'ihu mgbe ị kwụsịzị. Gbasalụ asụsụ anyị. Mgbe na-asị na nke mbụgodu bụ na anyị nwa bụ ndị bụ nne na nna ka akaba arụ, maka na ụlọ akwụkwọ izi nwata na-eje bụ ezinụlọ. Ka anyị were okwu a ka anyị wee nachitekwa. Kedu onye anyị na ya nọ? Ụtụtụ ọma. Ụtụtụ ọma na ọzọkwa. Kedu afa gị ebe isi akpọ? Gaa n'iru. Jọpọl, ọ dị mma. Ana m ekele ndị nọ na studio, ndị nọ ha kpọtara ka aja sụọ Igbo na ọdụ Afrịka Sete. Isi oyibo dị Igbo Afrịka, ma n'isi Igbo aja Afrịka Sete. Ana m ekele ndị bịara na studio ebe a. Itinye oke nke m n'ọtụtụ nka dị iche iche na ndị Igbo anyị.
ọ bụrụ na ewepụ omenala ga nakwa maka na ọ ihe si na ihe dịka ihe esi n'ọjị mgbe gboo ma ose ọjị o nwere ife ndị Igbo ga-etinye ọjị ịbịa na ụdị ndị igwe kịta agaghị eji afere tinyere ọjị ọrụ ọjị anaghị enwe ya eme o nwere ife a na-amara m ife a na-atụ ife akwa nwafọ ma amaghị ihe ọ dị nke ọkwa ka ọzọ ebe a ka a na-etinye ọjị ọjị na-egosi omenala anyị anọ nka ọ mmadụ ife gwere uji wee chichachachata anya nye ya ọfụma wee na-etinye ọjị ọnya dị ka asụ ọjị onye ọcha bịakwuru na-esi ọrụ ya ọjị ya na-egosi nka ya na-egosi omenala abịa ihe gbasara asụsụ be anyị anụnwe na-anaghị eji maka ya ana amasị na ọkakwa n'ọmma na-aga n'ala Igbo anyị a na a ga na-ewepụta oge ọrụ oge a ga na-enwe ife ndị Igbo na-akpọ kọmpetishọn maka asụsụ anyị a na famili ọbụla maọbụ ụmụazị ọhụụ na-asụrụ asụsụ a etinyeghị akụghị ya mmiri na ife a ga-enyefa enyefa skọlaship nke ndị Igbo bụ skọlaship ife na ọ ga-enye aka na famili dị iche iche n'obodo dị iche iche n'ala Igbo anyị omenala anyị na-aga n'ihu asụsụ anyị na-aga n'ihu otu ya na-aga n'obodo ndị ọzọ a na-amasị na ọ ga-aka m na ndị ewu Jopol atụpụtago ofu ọkpụrụkpụ ụzọ a ga-eji wee kwalite ọ dịkwa m ka eme nke a ma ọ ga-amịta nnukwu mkpụrụ n'ihe gbasara ịkwalite asụsụ na omenala anyị mana otu o si gbatakwuru biko nụ anyị ga-agbatu dị m ka anyị jefu ka ndị mmadụ si wee ghọta isiokwu a nke anyị na-enebanye anya n'ime n'ụtụtụ ọ bụ na nke a gacha anyị nachite anyị nebanyezie anya na ọtụtụ omenala ndị anwa dịgasị mma anyị kwesịrị iwulite na uru ọ ga-abala anyị ma ọ bụ na enwe ike ịkwalite asụsụ ihe ndị a otu o si kwesị apụkọ na anyị na-alọghachi bụ site n'ije tụtụtụ omenala anyị ndị akụziri ịdị na-akụzi ịdị na-achịkọba ụmụaka first of all ịkụziri ha omenala Igbo ọzọzi bụ ije kụziri ha ụmụ omenala anwa anyị hapụtara ha bụ dịka akụkọ ifo na otu anyị si egwubu egwu n'oge gboo bụ nke egwumegwu omenala Igbo na-abụghị nke ndị oyibo. Okay, try to explain it. One, I get it from the grassroots, from ụmụ akwụkwọ, right from primary school, we go to secondary school, and I go to ụmụaka nke ha papa jerecha wuru okenye. Even right from nursery school, okay, you bido ime ife na ịgbasa culture, custom, tradition. Okay, that's okay, so ọ bụrụ ndị okenye ife nwezi uche ụfọdụ adịgo ọkụpaị kwa ife ezu ahụ ma ịchụ ihe nke ụwa ma ịchụta ife a ga-eri ọta na-akụ ụmụaka eji ebido wee nwee beta mgbụ site na primary and secondary school because ndị a bụ ụmụaka na-eto eto ọ bụ na gọọmenti anyị enwe ike ije empower ndị na-akụzi n'ụlọ akwụkwọ that is the teachers then to ka ha wee nwee ike ịchịkọta ụmụ akwụkwọ ndị ka na-eto eto because that is the only way enwere ike isi wee mee ka ha mụta ya na asị na ịkụziri nwata ihe n'oge ọ kagoro na nka na echezi ya so eche m na through primary secondary school ka esi a ga-eme ọ na amala ha from there ha echezi na ya then our society will be better. Ịkwalite nka na egwumegwu na Anambra dịka oyibo si ha werekwa ya bụ art and sports bụ na ife izizi a ga-ebu ụzọ wee mee bụ na gọọmenti nke etiti ga-ebu ụzọ nebanye anya n'obodo dị iche n'iche wee jebunite nka na egwumegwu dịburu adị na mgbe mbụ eje na Ministry of Education include ife a na-akpọ Amateur Athletic Association bụ ife adịbugoro adị na mgbe mbụ n'oge nke anyị gụrụ akwụkwọ a na-enwe ya ọ ga-abụ ụmụ akwụkwọ nọ ya na n'ụlọ akwụkwọ ha na-eme ha bụrụ ụzọ ha mechaa nka emezie nya m ife egwuregwu asị mkpokọ wee chịkọọ ya ọnụ esi ebe a na-enwe asọmpi na ya esi na ya na-ahụta ndị nke ga-akwado anyị ndị nke ga-anọchite anya anyị n'ọdịnihu. Ọ dị mma ọ ka bụkwa n'ihe mmemme ụtụtụ ọma Anambra nke anyị jere wetalụ n'otu ndị mmadụ si wee fụ ya bụ isiokwu nke anyị na-ebala anya n'ime Nwachioma ọma mgbe nwere ihe ịfụrụ na ihe a ndị mmadụ kwugasịrị kedu ihe nwere ike ịtụnye gbasara ihe ha kwuru? Ihe nwere ike ịtụnye na ya bụ na ụlọ ọrụ anyị
n'onwe anyị na-agba ọtụtụ mbọ ịkwalite asụsụ na omenala Igbo anyị. Iji maatụ, o nwere emume anyị na-akwado n'ụlọ ọrụ anyị a na-akpọ Children's Cultural Carnival. Anyị na-eme ihe kwa arọ n'ebe ngwụsị arọ gbadanataba ka eji eme ụzọ anyị si na-agba mbọ ka e wee kwalite asụsụ na omenala anyị. Ịpụta ụbọchị ahụ a na-emekarị ya na-ekwu emesue. Ọ dị mma ka anyị malụgodo onye n'ebe a. Ụtụtụ ọma. Kwụsie n'okwu ike. Ụtụtụ ọma. Ọ dị mma ka anyị gaa n'ihu. Ọ sị Nwafọ ka ebe isi akpa anyị. Ọ dị mma. Ọ ka ngwa gaa n'iru o. Isiokwu ụbọchị asamara ezigbo mma. Daalụ. Nka na omenala. Ahụrụ na ọbụna nka bụ akụkọ isi. Mmadụ inwe anya nka bụ akụkọ isi. Chineke ji wee jụọ agbụrụ dị iche iche mma. Ime anyị dị ka obodo ọjọọ ọjọọ na Japan nka. Ọ sị na ọ dịkwana ka ya nọ ya lekpọchi ya azụ ka anyị wee nụ ihe maka anyị na-ara mee nkụzi nke ndị ọcha. Ọ gwara mgbọchi ebe a. Ọ sị biko ọ dị ka ị ga-anọgharị igwe okwu gaa na ọ na-adọbi adọbi. Ọ dị mma ka anyị bịabi na comrade ịma mgbe nwada na-akọwa ọ kọwasịrị ife dị iche iche dịgasị n'omenala ma mmemme olili ma ihe niile chọọ ihe anyị chọọ ka anyị malụ bụ kedu uru ihe ndị abalị ma mmemme oriri a na-akpọ n'ọnụ oyibo festivals na-emegasị n'ala Igbo ma ihe eji wee mara ihe omenala, kedu uru ọ bara anyị bụ ndị Igbo, mana kedu ụdị ndị ọ dị gị ka ọ nabaghị anaba anyị kwesịrị ka anyị tinye aka fụ na anyị wulitekwara ya ka ọ kwụrụ otu o si wee kwesị ịkwụ. Daalụ. Ọtụtụ omenala anyị na-anazi ana, mana ife ndị mmadụ na-aghọtara ọ bụ uru ọ baalụ ndị Igbo na afa jidesiri ike kwedosie omenala fa aka ike. Nke mbụ bụ na omenala anyị uru ọ baala ụmụaka anyị bụ na ọ na-eme ka fa mata ebe fasi ka fa mana bụ ndị Igbo. Maka mgbe a na-asị omenala o nwere ife omenala na-egosi ka ndị si ebi ndụ. Ọ gbasatara ma ka fa si eyi akwa, egwu fa na-agụ, egwu fa na-agba, ụdị ụlọ fa na-alụ, ụdị nri fa na-eri. Ka mmetụ aka n'ife gbasara nri ndị Igbo anyị nwere ndị bụ ọgwụ n'onwe fa ka ọ bụ ife dị ka ndị na-aya ọya nwamịrị. Ọ bụrụ na ije na nri ndị be anyị nwere nri a na-akpọ achịcha bụ eweta ede sisi ya machusie sie ya ọcha acha amịkpọ ọnya amịkpọ. Mgbe a ga na-eme nke a nye anyị ife na-eme ka ya bụ nwamịrị na onwe ya rabinata. Iwelu achịcha weta ụkpaka weta ụtazị tinye ọgwụ na onwe ya ka ọ bụ ndị be anyị ka ọ bụ. Ndị ụmụaka kịta bụ nwa obere ga-asị si weta lova indomi ịmarọ ma ọ bụ ịmarọ ife eji mee eme. Nwa obere ga-asị si weta soya milk ịmarọ ka esi wee mebie. Ife ndị a bụ ife ọ na-aba aṅụsịzịa ọ na-enye nsogbu n'afọ. Ọtụtụ ife ndị a na-aṅụ a na-akụchi anyị amarọ ka esi mee, anyị amara ife dị na ya.
so na omenala anyị adịka mkpa maka na ife ọ na-akụziri anyị rinne. Ọ dị mma biko maka oge anyị na-akụzi kwarapụ anyị afụgo na omenala na agbanarị ọkwanye na anyị akwalitere ya mana dịka ndị Ministry of Art na Culture unu na-afụ maka ihe gbasara omenala, kedu ihe ndị unu na-emegasị ka e wee kwalite ya bụ nka na omenala n'ime Anambra dịka onye kpọbụla anyị si Ọka wee kpaa anyị kwuru na ọ dị mma ka a na-eme ihe ọ ga-abụ onye so onye bụ Igbo ọfụma enye ya scholarship. Kedu ihe ndị ọzọ na-emegasị? Dịka onye otu nsi wee kọwago, anyị nwere mmemme anyị na-eme kwa arọ a na-akpọ Children's Cultural Carnival. N'ime mmemme anyị na-enwe ego Igbo, ebidogoro n'ego Igbo, ewepụta ebe a ga-aga ụmụaka dị iche iche ga-esi na Anambra dịka local gọọmenti gasị fa ga-anọdụ gụọ Igbo, gbagosịa Igbo ege ntị ka basị gụ ya ma ndị ukwu fa kpọtara na ndị fa na-akpọtara. Na njedebe ga-enye onyinye onye bụ onye nke mbụ, onye nke abụọ na onye nke atọ. Ọzọ bụrụ abịa na-akwụ n'ahịrị isi akwa ji ejiji ndị be anyị na-eji ma nnọọ ka ndị be anyị si ejiji fa ga-eji wee kwụrụ n'ọgbara wee na-aga na-agba egwu a ga na-agba bụkwa egwu ndị be anyị, ọ bụrụkwa pop music na ezigbo egwu ndị be anyị ka a ga na-eti wee kwụọ n'ọgbara wee na-aga a na-enene ka unu si. Ọ dị mma biko anyị kwube taa anyị ama nna mana dịka oge na-adọzi anyị na-akwasị anyị ngwa biko na ozugo anyị wee na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche. Anyị mana nwee ike ụbọchị ọzọ anyị setịkwuo ya metụkwuo aka n'ebe ndị ọzọ dịgasị iche iche, mana ka o si dị anyị na-ekene Comrade Duke Okechukwu Ofili n'ụzọ pụrụ iche maka ịbịa sonyela anyị n'ụtụtụ a. Daalụ maka oge gị. Anyị na-ekenekwazi gị Lady Chioma Ifediora maka ịbịa sonyela anyị. Daalụ nne. Ọ dị mma biko n'ebe a ka anyị na-adọbiri nke a anyị mana Anambra ga-aga n'iru ịdị mma karịa ka ọ dị taa. Unu apụkwana maka anyị na-alọghachi anyị ji ihe ndị ọzọ abịa.